Inyomukelo mamano. Amankalu mamano. Abasuku mamano. Every. Ezumezu baba. Adego. Na mala ihe bia me kparu ya. Tie no neba. Si n'oge zuola ta malisa. And then mkwe ba no wa ta malisa. Tupa ye jeberi hu dai boto nwanai woke. Elder Michael Kalo. I put a mepe. Mama, every mama. I like a leggy as it. Only men who thought was buying fair. Iba, and baby. I like a leggy. Well, I'll chin again, Kelly, when he married. I bakota maka onye zai ebe kwairu dịka omenala anyị si dị. Anyị na-arịọ onye ọbụla n'ụbọchị taa ekekọrọ n'okwu maọbụ ịkparịta isiokwu wezụga ya n'etiti anyị. Ka anyị mee ihe niile n'udo, ele ọ bụ eme ha very much. Nna sị nara ekele n'ihi na ị kwesịrị ntụkwasị obi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. M ga-akpọtụ onye isi ndị inyom bụnụ Elder Ebere Uwakwe Okorofo bụ ọkpọpụsa ndị inyom ga-abịakwala nítorí ya láì nìjẹ́ ẹ̀mẹ́ ọ̀mẹ́rànlá táì tẹ́pẹ̀tẹ̀rí hiri tupu ayé àtọ́wà ya. Ebere mmamanụ. Ebere mmamanụ. Esa ibo onye abịa mmarụ ya. Anyị kpọrọ ụmụ nwaanyị ka onye ọbụla fọ ọsịsa ka abịa nwa ọmụwa this place ka mara ụmụ nwaanyị Amankalu ma ndị ada ma ụmụ nwaanyị Igbere anyị zuo ezu ma ụmụ nwaanyị Umuobasi anyị zuo ezu. Praise the Lord. Hallelujah. Nne ma elder ikobi ya ka lead ya abụ.
Elwaji mete ba adoto ware ware asuna mela awela na je meya aje hura da kotu ewote ozitwa oluae mozitwa no mmemme mozitwa huru va na mmemme ta wike matwaru Chineke ai onye bele eda uche wa bia zitwa ai ikuru oluwele Timothy Gembo isi amoku isi ruo nke iri ya mamruo n'ụlọ ahụhụ m niile gagwuo mamruo n'ụlọ ahụ gagwuo mamruo n'ụlọ awuru tamaru dondo maronye Chineke bụ tawatuwa kwa Bible kwa wodu unasa ose mu Timothy Gembi isi amoputisi no bauru kamaru buzo maronye Chineke bụ ụwa tupu geme kinde memimo onye Chineke bụ ime abunye fu ya masu mbengelu mala mimo onye obugo ya niru nkasa ya se ebe nwere akwa na ihe oriri na ekosi ka fọjua ọ bụ ibe ka butewa ihe rohu a Abraham nwa aneti nwe yole ai ba ka la cheru mo onye na ha eti asụta mena kwado onye Chineke bụ ọbịa bụ onwe ma pụaku ka fagbo mo ma nwanya ga baasi ute n'ihi m gere onye Chineke bụ ụsụsụ ya masị uje ụgwọ ọpụgwọ sịwa magara Chineke adọrọ mma ọpụgụ enwe igbo dị uche kama ọpụwa na n'oge ezi ya tiga nsogbu ebighị ebi nketa olu ya sị onye na-ezube gị bụ ọgaranya na-adaba ihe mgbe dị iche iche merụsi obodo kwarịa ihe onye na-ezube bụ ọgaranya na-adaba nsogbu dị iche iche ya emerụsi onwe ya oho lara ngene
larịị. Unu nụ ahụ okwu Chineke. Unu nụ ahụ okwu ibe dị ya chas. Ntọ ọbụrịla bata aga kpara onye ọcha aka. Gbalịa vụrụ mkpụrụ ihe ga-ela. Onye ama onye Chineke bụ ihe gbalị aka gụ ya daa mma. Ọnwa na-ama ya ma mgbe ọ na-akụ oku. O nwere ike ịbịakwa ile anya ya. Onwe bekee nwanne m nwoke a na-akpọkazi anya ọkụ na-asụ. Ọ na-eme abịa kọdị asị, I don't know who will be the next. Who will be the next? Raise up your hand. Who will be the next? I'm asking you a question. Who will be the next? Nobody will be the next. Dozionu zoge dozie. Joane kpasa cherundo tiuka. Tirila ano. San kembo ruonka. Yasi kobi we garilu no mere. Kwere na Chineke kwurekwa na m. N'ụlọ nna m ọtụtụ obibi. Ma ọ bụghị n'ihi na agaghị m ime gịnị? M jee dozigharị unu nna ka bụ ebe a. Ma bịara onwe m nye unu. Ebe ọmụ onwe m na-anọ ebe buru na-eme gịnị? Ebe mụ anọ onwe m n'ala. Unu mara n'ụzọ ya. Maka ọtụtụ ebe obibi dị elu. Ọtụtụ ebe obibi dị elu. Nwanne onwe. Ọtụtụ ebe obibi dị elu. Ọtụtụ ebe obibi dị elu. Ito ikere oke bụ dozie na ndụ edozi. Ihe niile a asị ya ọ na-ala iri. Mgbe opi ike ga-ada, ihe niile ahụ ya ga-eme gịnị ga-abụ ihe lara iri. Paul John sị mkpughe isi dịla na mokpugila ma m nụrụ olu kwesị eluigwe na-ada sị na ngozi na dịrị ndị nwụrụ anwụ bụ ndị nwụrụ anwụ n'ime onye nwe anyị ka ha gaa zuru ike n'ọlụ ha niile n'ihi ha n'ọlụ ha si eme gịnị bụrụ ọlụ uche ala kwenyela m zọrọ ha ịmaghị ọkpamasị o sịrị na m chekwukwa na m alụọ. Mkpughe ohu Islam nke mbụ n'amaokwu nke mbụ ya mgbe hụ eluigwe ọhụụ n'ụwa ọhụụ. Mgbe hụ eluigwe ọhụụ n'ụwa ọhụụ. N'ihi na eluigwe mbụ n'ụwa ọhụụ agabigarị. N'ihi na eluigwe ọhụụ eluigwe ochie ọnwa anyị nọ taa na-agabiga agabiga. Oke osimiri adịghịkwa ọzọ. Mgbe ọhụụ gịnị adụkwa? Oke ifu adụkwa. Mgbe hụ obodo ọsụwowu adụkwa. Mgbe hụ obodo nsọ ahụ. Mgbe hụ obodo nsọ ahụ bụ Jerusalem. Ebe ndị nsọ ga-ebi. Ka ọ na-esi n'eluigwe na. Ka o si n'eluigwe na-emegide. Site n'ebe Chineke nọ. Site n'ebe onye nọ. Chineke nọ. Ọba ya adịghị abụkwa ndị ichie. Ihe tụ akwụkwọ. Onye ọdụ ohu ji ọnwa si ya. N'ihi ma gụra Chineke adịghịra m ịnyaghị akpụkpa. Ọ dịkwa na ụsapụ mmadụ ji agwa ya laa. Unu nọ ya mkpa. Onye ozi ọma na-agbakasị hụ nyaga gịnị? Akpụ. Ngwa gụrụ gaba. Wee nụ oke olu ka ọ na-esi n'oche eze ahụ ka sị, lee ụlọ ukwu nke Chineke dịnyere mmadụ. O nwe ekpere anyị na-ekpe dịka esi eme ya n'eluigwe ka emeghela ọrụ ụwa. Ọ bụ mgbe a bụ n'ebe a chapụsị ifo. Mgbe ahụ ihe niile a ga ngabiga. Alaeze Chineke na-abịa ụwa. Ya mere jike ebe ọ bụ mgbe ị na-ala kemgbe Chineke sa. N'ihi gịnị Jọn nke mbụ isi abụọ amaokwu nke oru na ise ọ sị n'ihi na o kwukwere okwu anyị mkpa sị na anyị ga-eketa ndụ.
anyị na-eji okporo ụzọ na-erube isi ihe mkpụkpụ ọbụla na-adụ afa Jizọs eruo na 24 ndị samba dị iche iche ndị eji efu elu ndị eji aba ala ụwa na-erusi udo chidunu anwụchiri acha ngharaja eme n'ihi ọ bụ onye nka nka bụrụ onye udo ihe na-aga domarima ya dịlọ afa Jizọs ihe ọjọọ na-abịa ibe dị anya ọ na-ezute anyị ụbọchị onye nwe anyị ka ha ra bụ ndị rube isi taa besọfuru oru ebe ọ bụ ụwa kwarịla ya ugwu ihe ugwu kedu ezutawa afa Jizọs imeela ihe afọ fọdụrụ nara ekele nara nsọpụrụ nara mbuli elu nara ọjịja mma nna dị ebube n'ihi oruturu afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. ọnwụ bụ ụgwọ anyị ga-abụ ọnwụ bụ ụgwọ anyị ga-abụ onye ọbụla ji ya akwala nke asị m ọnwụ bụ ụgwọ asị m ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji ụgwọ nna ya akwala nke asị m ọnwụ bụ ụgwọ ọnwụ bụ ụgwọ anyị ga-abụ ya ụlọ ji ụgwọ
onye unu erighị ọnwa Thank you. Thank you. Ana masala nodia. Ana masala nodia. Iyam sego kemeje ye na ne die me ya. Ndewo. Ma duty is mo pode. Igbere Primary Mamman. Ezimezi kwana. Ndenyi mamano. Uwa sawa jai, ayo abo jai kama heka hema ya. Apa yo kaja. Okay, so apa ba ihe nwe ya ndewo no. Ade na he no na. Nkala mamano. Mamano. Ọchụ mebiri nke m abụọ unu bịa ihe atụrụ bonu ama ngwu na amaghị ọbụrọbụ ọjọọ unu bịa amaghị ya mezibe ibere amaghị ya mara emela ọjị abaịba ndị nsọ ya nọ Nkalukwu no Nkalo mmammanụ Igbo Igbere mmammanụ Adanakalo mmammanụ Ọbasukwu mmammanụ Anyị Ọbasukwu Nkalo ọgbanụ Ezumezu Ndị ụmụabasị n'usoro Aji. Ndị ọbasukwu eru abịala ebe ọmana ịnabasa ndị Amankalu Igbere bịara ụwa dịkwa na ekpe mmanya abụọ na mmanya ọkụ abụọ Mamano. God allowed you do man a easy on a God, do marima. Amen. Yes, sir.